Otu Anambra State Association of Orphaned and Vulnerable Children bụ otu jikọrọ ụmụaka enwe nna nakwa ndị onwe ike ọha kpọkuola gọọmenti steeti a ka o tinye iwu megidere mmachibido ndị mmadụ agha n'ọlụbụ nke o kwuru na ọ ga-enye aka wee kepụta nlekọta nyekara ụmụ nwaanyị nakwa ụmụaka ụmụ nwaanyị bụ ndị sitere ise na tigbuo na zọgbuo ma ọ bụ na etinye n'ọlụ. Ndị otu a kpọkukwere gọọmenti steeti a site na alaka omebe iwu ka ha gbado anya n'ebe ọ dị ukwuu na ebe atụmatụ iwu n'ihe gbasatara bụ nke megidere nkewapụ a na-ekewapụ ndị nwere nje HIV nakwa ọrịa AIDS nke afọ 2014 iji wee fụ na ekepụtara ezigbote obodo kawanye mma maka mmadụ niile. Joseph Egbeọcha kọrọ anyị akụkọ a n'uju. Ozi ahụ nke ewepụtara na ya bụ mmemme iji wee cheta ụbọchị nke 7 n'ime mkpụrụ ụbọchị 16 nke eji ebu agha megide mmegbu a na-enwe n'etiti ụmụ nwaanyị nakwa ụmụaka ụmụ nwaanyị. Ewepụtara njikọ nke GBV nakwa HIV nke a ga-esi na ya wepụta amụma iji wee lụ ya bụ ọgụ na steeti a bụ Anambra. Ya bụ nkwekọrịta bụ nke ọ bụ onye coordinator nke Anambra State Association of Orphaned and Vulnerable Children, Oriakụ Onyeka Udegbunam, onye nọchitere ya site n'aka Ugochi Freeman gụpụtara, kpọrọ oku ka e nwee nkwado nke ya bụ ntasi senta bụ nke dị n'Enugu Ukwu. N'okwu ya, kọmishọna na-ahụ maka ọdịmma ụmụ nwaanyị na steeti a bụ Oriakụ Ifeobi na-abụ hụ na gọọmenti a esitego na ministri ya wee na-enyerekwa ụmụ nwaanyị ndị a na-emegbu aka. Dịka onye nọchitere anya ya bụ Maazị Innocent Udogwu si wee kọwaa, kwuru na ebumnobi nke imemila HIV/AIDS n'afọ 2030 bụ nke dị nnukwu mkpa. Ndị bịara ya bụ mmemme nke gụnyere Pastọ Osinachi Baruko nke si Assemblies of God Ọka nakwa onye President Anambra State Widows Association Oriakụ Uju Izuakọ kwuru na ha ejikerela izisa ozi ahụ iji wee hụ na ewetara ezi mpụtara. Onye coordinator nke VAPP na steeti a Oriakụ Uju Onyedilefa nakwa onye executive director nke Anambra State AIDS Control Agency Maazị John Bosco Ementa anọchitere anya site n'aka Maazị Ifeanyi Okediachi nakwa Josephine Ona nke ndị Rule of Law nakwa Anti-Corruption anọkwara ya bụ mmemme gụpụta ozi ekele dị iche iche bụ nke sitere n'aka ndị Rolak na ndị Ansaka nakwa ndị ọzọ ga.